ndị ọrụ nke otu Awka Capital Territory Development Authority bụ nke malitere ịnyachi ọtụtụ oyere dịgasị iche bụ nke enwere n'okporo ụzọ nke steeti a bụ Anambra n'okwu bụ nke ha gwara ụlọ mgbasa ozi ABS na Roma Awka bụ ebe ya bụ otu ọrụ agency malitere ya bụ ọrụ ka onye managing director ma bụrụkwazị nnukwute onye isi ya bụ otu ACTDA bụ Maazị Osi Ọnụko kwuru wee sị na ihe a na-eme ugbu a bụzi iji wee gbaa mbọ wee kwụ na ya bụ okporo ụzọ nke steeti a bụ nke ụgbọala na-aganwu na-enweghị oyere ọbụla iji wee benete ụgbọala ịkwụkwọju n'ụzọ aga acha Chibụzọ Okoye onye nta akụkọ anyị ga-ewetara anyị akụkọ a. Maazị Ọnụkọ onye mere ka o doo anya na ya bụ ọlụ ha ji n'aka bụ nke ọ bụ ha na ụlọ ọlụ Sagas Construction Company na-alụ ya gwaziri ndị nta akụkọ na ọ gaghị efu gọọmenti Anambra steeti ego ma ọlị ma kwezie nkwa na ha ga-alụ ọlụ bụ ịgba nke ga-anọgide ọkpụtọlọkpụ. Ya bụ onye isi ACTDA kenere gọvanọ Chukwuma Soludo maka ezi dị iche iche nke dị n'Awka bụ ndị o nyefegoro n'aka ndị ọlụ ngo ka ebido ọlụ na ya ozigbo ma rịọzie ndị Anambra ka ha na-enye ọchịchị Soludo nkwado ziri ezi oge niile ka ọ nwee lụọ nnukwu ọlụ ahụ o bu n'obi. O mere ka amata na ụlọ ọrụ ahụ ga-alụ ọlụ niile ha nwere ike iji hụ na ebumnobi eji guzobe ya bụ nke ha mepụtara dịka o si dị n'atụmatụ gọvanọ Chukwuma Soludo na-achị Anambra steeti mgbe ọ na-eto ụlọ ọrụ ahụ maka nnukwu ọlụ ọ na-alụ ka otu onye na-azụ ahịa na Roma bụ Maazị Tadius Oluchukwu hụrụ na ya bụ ọlụ otu ACTDA na-alụ bụ nke ga-eme ka ọnọdụ isi obodo Anambra steeti bụ Awka chawapụtazịa ma tokwa gọọmenti Anambra steeti maka ọlụ ngo dị iche iche ha bagidere na ebe dị iche iche na steeti a site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.